etie dike n'ala anụ ụzụ ya. Knock a valiant man on the ground, the shouts will be tremendous. Nke a na-akọwa na downfall of a famous man attracts public attention. Tie dike n'ala anụ ụzụ ya. Ewu nwụrụ n'ọba ji abụghị agụ gburu ya. A goat that dies in the barn was not killed by hunger. Kọwa na onye ahụ umeọlụ adịghị onye ahụ. The person is lazy. Ka na-akọwa na umeọlụ adịghị onye ahụ. Ewu nwụrụ na ọba ji abụghị agụ gburu ya. The person is very lazy. Ugo chara acha adịghị eshu eshu. Ịma ihe bụ ugo? Ugo means eagle. Ugo chara acha adịghị eju eju. A mature eagle feather will ever remain pure. Ugo chara acha anaghị eju eju. A mature eagle feather will ever remain pure. Nwata saa ahụ ọsaba afọ ya. Try to wash his body and he washes his stomach. He start washing his stomach. It simply means immaturity. They use this proverb to illustrate someone who is immature. It shows the person is not mature. Immaturity, a sign of immaturity. Agwa nwata ya saa ọsaba afọ ya. Anaghị anọ otu ebe ekiri mmụọ. Anaghị anọ otu ebe ekiri mmụọ. You don't have to stand one place watching masquerade. Anaghị anọ otu ebe ekiri mmụọ. You don't have to stand one place in watching masquerade. This one simply means there are multiple options one can employ to establish many things. Ka na-egosi na o nwere ọtụtụ ihe mmadụ nwere ike ime wee wepụta ọtụtụ ihe. Anaghị anọ otu ebe ekiri mmụọ. Nke ikpeazụ, nwunye anyị ka nderi bịa ka anyị mara onye ọ bụ nwunye ya. Just like our wife in the midnight, we will know whose wife she truly is. In the comment section, iru Igbo ọbụla ị maara, tinye na comment section. Kemesịa.